Ụlọ na-ahụ maka ime njem udo n'ala anyị bụ Nigeria bụ Federal Road Safety Corps ngalaba nke Anambra steeti emena ka amata na ha nwetara pasenti 22 na ụmụanakwa pasenti 22 pekarịa ihe ọghọm nke okporo ụzọ n'afọ gara aga bụ 2023. FRSC Sector Command nke ọka n'ụlọ ọrụ ya mere ka amata nke a n'oge ha mere ihe mmemme ipechi afọ 2023 nakwa inye ndị mmadụ ihe nlite award bụ ndị mere ọfụma. Amaka Chibuzo Okoye dịka o si wetara anyị ozi siri na nke a bụ ịchọpụta ndị gbara mbọ isi ha jisie ike maka ịlụ ọlụ gakwa n'iru. Ka anyị wetara gị akụkọ anụnwa. Ndị ahụ okwu ka onye kọmishọna na-ahụ maka okporo ụzọ bụ Oliakụ Patricia Igwebike toro ndị ya bụ FRSC maka ịhụ na ha na-aga n'ụzọ dị mma dịka ịkwalite obi ndị na-arụ ọrụ maka ọrụ ọma ha lụrụ ma sịkwazịa na ọ dị oke mkpa ka ha na-eme otu ahụ ka ndị ọzọ wee na-elere anya wee na-agbasi mbọ ike ebe ha na ha ga-abụ nnu na mmanụ n'ihi na ha na-amụ aka onwe ha kwa mgbe iji wee hụ na adịghị enwezi ihe mberede okporo ụzọ. N'ozi nnọọ ya bụ onye kọmanda nke Anambra State Command Maazị Adoye Irelewi n'ozi nnọọ ya sịrị na ọ bụ ihe ha na-eme kwa arọ iji wee hụ na ndị rụsiri ọrụ ike na-arọ na ha akwanyere ha ugwu ma sịkwazịa na ha na-eme nke a mgbe ha chịkọtara ọrụ niile alụrụ n'arọ gara aga nye ndị nara mmụọ n'oge ahụ a na-arụ ọrụ onyinye ntụrụugo n'ihi mbọ ha gbara ọnwụ wee gbuo ha ma sịkwazịa na ha na-akwanyekwe ndị ọzọ ugwu ka o si wee kwesị mgbe ọ na-adọnyere ndị FRSC ukwu ka onye managing director nke Anambra Broadcasting Service ABS Sachido Obidiegwu onye nke kwuputere okwu site n'ọnụ onye Assistant Governor Rotary International District 9142 Rotarian Abụchinwe ọzọ sịrị na ABS dịka ụlọ mgbasa ozi nke bụ Igba ga-aga n'iru na-adọnyere ndị FRSC ukwu iji wee hụ na a na-enwe nkụzi gbasara ịga n'okporo ụzọ na ụdị a ga-esi na-eme ka ghara inwe ihe mberede. Mgbe ọ na-ekelezi ekele ka ọ natachara ya bụ onyinye n'aha ndị niile ka Oliakụ Nwanneka Okporo nke si na RSF 5.31 Onitsha sịrị na ọ bụ ihe obi ụtọ n'ihi na ya amaghị na ọlụ nwere ụgwọ na mgbe a na-emekwa ihe ndị a na ha amaghị na ekporo ha n'ọkpa ma kwazịa ndị ọrụ ha ndị ọzọ ka ha dị uchu na-arụ ọrụ. Onyinye ntụrụugo dị iche iche bụ ihe pụtara ihe mgbe e mere mmemme a ebe onye sektọ kọmanda nke Enugu bụ Maazị Adeyemi Sokumbu na onye ogbo ya nke Delta steeti bụ Eshie sokwa na ndị bịara ya bụ mmemme. Site n'Ọka, abụ m Amaka Okoye maka akụkọ ụwa ABS.